Please. Yana able vice chairman. Catalyst. Last week, fried rice already for them. Catalyst, I can money. Catalyst International. Onye ogologo adịghị ezolama atọ wata golu onye ejiri ego na agụpịa wata onye ji ego ụbọchị wata ka ọ na-wapụ ya na ngodi isi eva mana eziokwu eva ịghọtago ụmụbọ ya na aṅụ ọva wata ka ọ ga-aṅụzi ịma na ego ọfụ na-enwe sensị nke ochie na-enwe ọdọ Catalyst bụ ego ọfụ onye bụ onye a chai afụgo m ya mana eziokwu ọ dịgo ka ọ ya Nabis Construction Company na onye bụ onye a nwe ịgba n'elu na-eso gị nwe ịgba n'ala na-eso gị nnekwute mmadụ ọ ga-adịrị gị na maka anyị kenelu eletrik adọma ya nọ bịa ezigbote mmadụ ọ dịrọkwa n'izu aga amala adịla ofele anyị ma ife ime nwo ka ikene mmadụ ama nke isi eme ịghọtago eze ngara aga otu unu ga-enwe ndidi eze mmụọ gabara na mmụọ maka ọfalisa wee lie ịghọtago so anyị ga-enwe nnukwute ndidi ịgwakwa ndị mmụọ ọzọ ya bakwukwere n'ọnụ ịghọta mba ya bakwure n'ọnụ ka eze mmụọ pụta eze mmụọ eze ngelezi eze mmalụ mere na ka ọ na-abata nna mkpu ka anyị kene ife agụ ji emire bịa na mbụ nke a bụ pịnọ eze ngelezi eze mmalụ eze pụtara ọgbọga onye ụlọ onye na-abịa aka jigiji ife aka masịkwa m esi ya nso anyị na-ekene onowu ọgazi isi gị bụ anya ahịa na ọgbọgọ ọgbọdịgbo oke onowu haziere ọgbọrọ aka gị haziere ọgọ gị
oche. Onowu anyị kelere gị. Onowu nwekwa ihe yiri eyi. Ezigbote mmadụ ka a na-eche Onowu. Ya sate ka mma Onowu. Ife awọdị afọ ọnụ Oliver Duko jugada gokwu anyị bụ ndị wee na-akpọ dịta n'afọ ọnụ a otu a ka ọ dị. ife dị print afọ ọnụ ego months nice ọdụrọ below 10,000 naira. Oliver Duko bụ ụdị afọ ọnụ a bịa $5,000 period. Otu a ka ọ dị. Ebe ka eze mmụọ eze mmụọ ego ahụ last week. Aka m azụ gị. Onye ka nna ekere onye dị ka mgbe ahụ ike. Ọ mebụ na eze mmụọ. The General Secretary. Alata Nwile. Asị m nọ nnekwu mmadụ na-eyi white n'udo mmiri. Otu a ka ọ dị. Eze mmụọ. Eze mmụọ aka m na-eche. Eze mmụọ chọrọ ka ịkpọpe ya ikwu n'ubu ka m gbaa ọsọ ebe a. Anyị kelee nwanne anyị nwoke batala nọ. Aka na-agbaji igwe. Ọ gbajikwara mmadụ. Aka na-agbaji igwe. Aka na-agbaji igwe o nweta mmadụ ome mmadụ arụ. Ndị ukwu na ahụ nwa na TV ife ka o si ọma kwuo n'otie. Onye dịka m na-afụ n'alụ ofe ife mmadụ na-afụ n'alụ ofe ife. Aka dị na-agbaji igwe. Iji ayọ ga-etu eme ọgọ. Iji ayọ protector eme ọgọ. Ezigbo mmadụ ọ ya adịrị gị na mma. Daalụ chi. Mmadụ ezi. Nna asị meere m sọnte. Si na-egodo m ife ịma na efu na m ga-alụ dọ ndọ na be ka m ga-alụ dọ m ga-alụ dọ ma ndọ na be ka m ga-alụ dọ sinye ya ka onye polisi afọ na ide ele m anya eze mmụọ atịkpa mba ọgụ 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 ebe na-agba onye ka onye si eme ife atịkpa mba ọgụ ọ ya adịrị gị na atịkpa mba ọgụ ịkpatagwu ego ife fọdụ ewu ka Chineke nye gị ndụ ka iri ego ịkpata mana eziokwu ụmụ ife gbasara ego inwe gị ego okeke ji igwe ya ọsa ka ị bụ ọchịrị ọsụọ ka ị bụ arụkwu na ị na-enye ndị na-enwe ego ọlafa atụmọgụ ọgụ biri kwuo gị na mma ụbọchị nke okwu amapụghị na atịwa mbọ ọgọ atụgoro ọya nata maka ya ji anabụ isi ije atụmọgụ ọgọ ya adịrị gị na mma ọsọ gị na-agba Oke mmanwụ oke enyi m ka ị chọrọ ịnara m ebube nkwado ekele ka ibu ugbo eziokwu ebube nkwa ọgbọ o si ka eme ife ọkara ka eme ọwụkwa ka ị na-alụ anya mba ana m asọ eze mmụọ eze nke na-eze eze mmadụ na ndị ya ba ọgwụ eme ndị olulo mere m ife nkele ya ugboro 30 gaba ọgwụ nwa ọgbọ kama ịma mere m ife gaba mmanwụ eji oge na-akụzi mana eziokwu ọka ọ dị akụpe ka echi echi mmụọ ekwere ogele ụfọdụ ọdịnala ndị mmadụ fifi na-eme na-awụsị ya n'ala akụpe ana m agụpụ ya ọnụ akụpe ka eji echi mmụọ eze egele eze eze mara kpọtaba ego ka egwusa gị na-eme n'ife a kere ebe ọ nọ cheka ntụpụ ya before this man ogwe ka nna azụ ya kere ebe ọ nọ mba na mụsaịda ezigbo mmadụ yes ana m ekele gị ọmarịcha nwoke mara mma otu a ọma bịara nkịtị onye afọ ebe ahụ dọkịta ka ọ bụ dọkịta anyị ndị dọkịta adịghị eme anyhow onye a bụ dọkịta onye dọkịta cheapest doctor cheapest ọwọ́ doctor cheapest Okechi a na-akụziri ya bụ ị na-amụta akwụkwọ mba doctor cheapest doctor cheapest ọ dị ife a ọgụ ọrụfa na ihe ebe a doctor cheapest ọ ya abara anyị ka anyị kelee nnekwute mmadụ ọ ya adịrị gị na mma ezigbo mmadụ a ga-ọtaba ife a nke a eze nwaanyị sabari ọ ya bụ ife a onye ọbụla o ji mara mma eze nwaanyị sabari mami ụmụ yahoo Jizọs ụmụ yahoo n'ebe a osuru ọrụ ụmụaka Chineke gọzie abịa karịrị akarị Chineke gọzie mami eze nwaanyị sama ọ ga-adịrị gị na mma cheka ọ ga-adịrị gị na mma ọ bụrụ nyechara m ego a niile m ga-eriri gị ara abalị
ya bụ nke gị ka m jidere gị nsụba dị plan wee bịa ndị ga-ego ọla aba tinye na tebụl na tebụl ka ị na-echi ego na tebụl ka ego iweta tenten naira echi na iweta 100 echi na aba etu aka m post onye na tebụl eze ọya samari aba 100 eti na tebụl aba 500 eti na aba ọ ka chibia na aka m ma na-eziokwu o nwere ihe chọrọ ka ekene obi ya mmanwụ anyị beri ka eji eti ịkpọrọ ya ogene disapia ebube ngwa agba ọkụ oke mmọnwụ ịkpọrọ ya ogene odisapia onye ọbụla chekwara oge ụda apụ agụrụ elu nji apụ aka rubebe oge ya pụọ na oze ka egbe Nigeria Dangote Nigeria ụbọchị ịgbasara nkwụ nwanyị gbaa akwụkwọ ọkwa m nesiri anya sị na ọga m ga-abịa ọkwa ọga m bịara bọwa ego aka chi enye bụrụ ndị mfọrọ bunye m si m jee bụwa nsi ọga mbọwakwara ego a na ike m ji eji ọgwụ adịrọ m onyezi m ihe eji edifendị ọgwụ mbọrọ ego Dangote Nigeria confirm apata Nigeria ọkwa ka m furu ị na-agafe ịgafu mgbanwe apata ọkwa na-alata ka ala efe a apata Nigeria ma eziri iji wuru the chief security bikonu Dangote kiriko ọ nọrụkwa ala ka ọ ghara ịdị unu ka a ga-asị na Dangote a nọrọ ebe a ọga m ị gaghị iti ọgịnị m nyere mmadụ ebe chọrọ inye ya ọ gbasara m ọ bụ na ọgwụ ka ị nyere mmadụ ọ bụrụ m ka ọ ga-akọ maka eji m ọbara Jizọs kpuchite onwe m ihe na-ọbụrụ na anyị nwere nwoke ọcha na-ekwu maka ya igwe okwesịrị agụ ọ bụrụ na ị chọrọ ịmara ya ọfụma ịkpọ ya Hillary onye igwe okwesịrị agụ 1 ọ chọrọ ka ọ nọrọ ebe a magodiri ife na-eme bifo ọsị ngaba n'iru na-ekele nwoke na-ekele nwanyị onye ka m kelere my wife sister Esther ilo nne efere m aka n'isogodo ana m anụ gị ọfụma enye ọbụla nsheki enye anwa the long joe ọ gị nọ n'ọgbọ nwanne nwere di ụbọchị ị chere Amerịka ọkwa ịkpọrọ anwụrụ ebe ahụ gwa ndị mmadụ na ịkpọrọ anwụrụ n'ịkpọrọ the long ụbọchị ị chere Amerịka ịkpọgodoro anwụrụ gị egwu gosi nwanne gị nwoke na ị ga-alaghachikwa Afrịka gaa Naijiria jee gbata anwụrụ ọ bụrụ wantin of anwụrụ agbagotere gị ịkpọwa dịlọngụ kelee ndị ụwa fere ndị ụwa aka o kwesịrị agụ anyị na-eri mgbude anyị na-ekele gị ọga ma o nwere mgbanwe abịa ya na-abịa ka nkele Bface onye anyị fọ bụ nwanne m nwoke n'Ofulani ka anyị na-anọ Bface dị ya Bface gụnị ya na-anọ n'Ofulani ama na ị na-achọ ka ị ruo ụlọ asị na gị nye m ego na-etinye aka n'akpa mana iwetabego no problem achọbụrụ ka iwetabego no problem mba no problem wetaze no problem don't worry anyị na-ekele ndị n'aka nwaanyị a oke mmadụ nwaazị udo ọnụwa n'ebe ahụ onwezi udo nwoke ewuwe ha ọkwa nwanne nwoke bụ ife a onye nwewe ihe a ọ nwanne ya ị ga-afụ ihe ọ ga-eme nkịta ife a bụ odogwu enye a bụ odogwu na onye ife a o so n'otu anyị ji wee biri na P-Man industry P-Man da ndị otu egwu yes ọ na-akụ egwu ị ya gakwa ka ideba afọ anyị bụ eziokwu maka ndị MC so
ndị na-asụ nsọ na Wedu ugo nne ya. wezi udo anyị kere Ezigbo mmadụ ya. agara Naijiria ihe eri ọba Ya adịghị na mma. ọ gara nwanne gị nwoke na ebe ahụ Igwe gwara m eze mmụọ na osiwe ya ebe anyị na ebe anyị na ọ bụrụ maka gịnị ọ ma ji anyị eri ji a. anyị eri ya Ụfọdụ dị egwu ya na anyị anọghị ya. Anyị eri ji otu anyị nọghị ya. legodu nwa mmadụ Ọ gịnị dị? legodu ka nwa mmadụ dị Onye bụ onye a? ezigbo mmadụ onye anya na ife dị aga ọfụma mezie ife ife aga Ọ Prince Uchechukwu. ọ dịka o nwere ihe ọ ma mee Ọ ya mpịa bụ igwe. prinsi Ọ ya Prince Uchechukwu. prinsi Uchechukwu Nne ya bụ igwe. bụ eziokwu Nne ya bụ ime onye ọbụla akpọ Prince ịma na nne ya bụ igwe. igwe nka Igwe ọ dị bụọ. Ọ na-aba azụ ụlọ. nna nke m Anakwa aga n'azụ ụlọ. nna nke m ala ọ bụrụ na nna nke ya bụ igwe nke m ala Prince gabaziri azụ ụlọ. nna m ala N'ezie na o ji mgbọrọgwụ na mkpa okwu eme ọgọ. oke mmọnwụ N'ebe o ji mgbọrọgwụ tie ogwu. oke mmọnwụ Tie ogwu. tata bụ ụbọchị Tie ogwu. tata bụ Ọ bụrụ obere ife. Ebe a ka ọ ya wide gbata ọgwụ malaria and typhoid anaghị sọsọ 200 otu naira a ka ọ dị na bie. ọmụ Ọgwụ malaria and ọmụ gị typhoid na-ebunye mmanya sọsọ 200 naira. Ọmụ gị na-ebunye mmanya si egwegwe anyị kere gị ọ nwanne nke ị bụ. Arụhe na ezigbo mmadụ. anyị na-ekele nnukwu ekele ihe nta anyị na-ekele Miss Anyị kelekwa gị the Daddy's Construction Company. Pilot. Ekene dịrị Chukwu Motors. ekele dịrị Chukwu Motors Dịrị Chukwu Motors. ekele dịrị Ebe ya Chukwu ebe a, Motors ọ nnukwute mmadụ. onye nwe ha Good morning n'Enugu. Good evening University. ego na-akpa Good morning n'Enugu. Good evening University. Lagos Ebe ya ebe a. onye ka a na-ekwu maka ya Eze mmụọ siwe ereghe ha na ha na. Anyị na-ada. Mba anyị ama nna. onye ọnwụ n'ibu ya efu ọ na-awa bịa ime ihe mbụ anyị eke ka enye nwere nwa ihe ori bifọ onye mere mgbe ahụ fụrụ ebe a agamaihe mmụọ enwere ike bụ ịpapụta ji na ihe ndị eji eri ji apụtara obodo ebe a n'agbaziga dị elu usoro wee wụọ ya na-emela mgbe arụrụ onwe ya iwe ebe a bụbọchi nyere ndị mmadụ ndị nọ n'azụ ụlọ ele eso mere mma mmadụ nwere daarụ nọ Abaka God. Daddy's Construction Company, that is guy Keneno. That is guy Keneno. Ọdún ọ̀pọ̀ ní easy. Hova. Ọdún easy. Onye ọbụla gara ọdún nwanne ya na-enwe ọṅụ soro ya nwe ọṅụ. Ọdún ọ̀pọ̀ ní easy. That is guy Keneno. Na-arụchi nne. Ọ ya adịrị gị na mma. Agụ ọbụla na-eme ka ụmụ ogbenye na-eri ife. Emara na-ebịara maka disi Daddy's Construction Company. Ife nwatakịrị ọbụla na-enweghị ife ọ na kama ọ ya ezigbo ori nye ka abụbe kanopere ya adịrị gị na mma na ọzọ ife abụghị ebi ya na mba ọbụla biko ka ndị mmadụ niile ọka ka ihe chọrọ iri ji apụta wee rie ya eze mmụọ na-ebe ebere eze mmụọ na-ebe ebere eze mmụọ n'iji maịk mba biko onye ọbụla kwuru onye a na eze mmụọ nọ na buda preyi Chinebere na eze Chukwu ọgụgụ ọbịa aka aka ekpuchi ọnwa anụ aka ikpuchi onye ekele ka m olu mmadụ ebe anyị agụba ekpuchi ihe mgbu mmemme dị mma wee bịarute wee ji adịbịa sọpọtụ ọgwụ Ifeanyị Chukwu nwere ekele agụba egwu agụbere mgbe ọ na-ejiga dị edu ya na ihe obe nke bụ ojene na mmadụ agwụna ịgwa na mmadụ agwụna gba ọ na-etu agwa tupu agwa agwa mmadụ etu mmadụ echechi agwọcha nna nke ihe onye gba ọ na-ena nke ya gba ụfụ mfego ya etu ya na ekele isi la isi n'ụlọ ndị alọta ekele ụmụ alata ele ngụ nọ kwesịrị agụ ndị isi ndị mmadụ ekọghị ya
Wọ́n ṣe lóko náà àgbà ní orí yàrá ẹ̀dá ìgbà tó ọ̀gá tó wọlé ọ̀gá. Ṣé ayé àtúwọ̀ pọ̀ sábà tó kọ̀ sórí kókè mọ́ àbàlẹ̀ òbí kò dábò sí ẹ̀rọ kókè mọ́. Agora vou tomar lá para o mundo aqui, ó. Eu me morar do mal, eu me morar do mal. People of Piano, now people from this time, That is construction company. Oh God. This is more than I come up on here. No money for you people. No money.
Ele
lórí. Ọdún yìí mọ̀ ẹbí kọlọ̀ àmà ìwọ̀n. Bàkàlì yẹn ti kú yóò fẹ́ fún ọkùn wọn. Ilé ní ilé àmọ̀rọ̀ wọn ẹbá ọ̀dọ́ ọmọ òwe káàlì rẹ̀. Ọmọ ẹ̀ ń lọ káà ibẹ̀ ní ayé sí olùfún àgọ́. Òtú à. Ọmọ ẹ̀ ń lọ káà ibẹ̀ ní ayé sí rẹ̀. Ọ̀gùn kingdom. Òtú à. Nínú ọmọ èyí àti iye ẹ̀mọ̀ wọn. Òtú à. Nígbà ọ̀gùn pẹ́ẹ́lú. عارف صراحة عارف صراحة عارف صراحة عارف صراحة lọ́mọ bẹ̀rẹ̀ bá lọ́mọ wẹ̀rẹ̀ ń lo ọlọ́ṣìkẹ́ wẹ̀rẹ̀ lọ́kẹ̀tẹ̀ títí wẹ́ alábẹ́dùn mọ̀ nàgẹ́dà so orí yẹn rírì ó bùsùn máa ń rí mmekwe nkwa adịmala nke ikwe nkwa otu a ihe mmemme nwere eme m n'anya otu a ọdọ m ụkwụ ka eji 5,000 wee were mkpụrọchi oge enyere m ka mkpụrọchi ọtọ mmadụ tanye eji achị ọchị otu a ọ bụrụ ihe ebe akwa mmadụ nwụrụla n'elugwu akwụ ụmụ ike ebegakwa afọ ụmụ ike anyị nọ ka na-enwekwa obi aṅụrị otu a onye nwụrụ ga-anwụ onye ga-adụ ga-adụ mana anyị na-asị may the person say rest in peace amen anyị ekpegwuri ekpere biko manụ Chukwu gọzie olu emewekwara m ike m ụbọchị anyị ma eribe nke anyị uru abịakwa Entiendo. Kan go up for Papa. I distract him. Can you know network half of it? I don't like it. I'm calling the road like camera. Yes.
What transmit us this or the old? What transmit the old? The image get before the Okay, that's it.
Ogana na mgbada ụbọchị wazi
nnukwu oge eze mmụọ ga-egosi ka obi dị ya. Ọ ga-egosi ka obi dị ya ekpezi ya mere mmechi maka na oge adịrọzi. Eze mmụọ nnukwu oge eze mmụọ nnukwu oge obere oge ị ga-apụ ka ị ga-egosi ọha na eze ọha mmadụ ka obi si na adị gị ogozi ọha na eze ịgozi ebe mmechi n'otu aka ahụ gbarịbasịa ndị na-ebute mmiri n'ụzọ anyị agbarịpụta ebesi ebere mmechi anyị na-agbazi na-agụzi mma na-erizi ife oriri oke ka ihe na-emere mgbe mmechi abụọ na-adị alabagoro ije eze mụrụ bịa ka ike gbarawa oge mmụọ ndị okwu ekele eze mmụọ ije ga-adọgote idigoro obi ike nọrọ mmadụ mba ọra mmadụ anọrọ ebe a ọsọ chinyere ugo nọrọ ọgbọ anya ga-akwụrụ obi dị ya mkpicha okwu Elizabeth ụzọ dị izu ọzọ chinyere ugo chọrọ okwucha okwu ọzọ chinyere ugo kwụsie okwu nche nwata kongo Elizabeth of thanks Kaligosa. Yeah. Yes. Me and Doka Angwa Shirin, Yapagalo, Shirin, you will be Shirin, and you will see. I know I'm a way. I'm not that way. So I make a no. What can my mind? Well, when you get off my alcohol. I am Push and Kakali, I make a noon, make a home or Corobia. But I'm not sure I know, but I'm making it for the joy. Make a poor as a more. One of our chair. Oh, why would I get you one thing? Or maybe it's like a team all on. Oh, I know why. I'm really serious. You may say, I'm well. You give it. Or do it. Why did I say, but you are now. Tell the first after I know who here, well, let me. Or do you mean I can't care? I will of my women or guy who, or look at the English and shadow. So I'm making me let the Pando Padoli and walk my wine and Padoli, if I were off my. So people, and I don't know, oh, no, for my because it's so young and here. Well, Ibu anya so na ije manya na manne ndị ogologo na ahụ isi ike onye amụtara moto ubi opu echi ka anyị nọ n'elu ndị anyị ekele famụrụ olutuo m ọzọ ekwe m ọzọ tinyere ugo ya ekele gị otu usoro ebuchi ọ dị kwesịrị ekele wee sụọ mgbara ọzọ adịghị izi Let's go,
Owere n'ukwu ga-atọ sọrọ mgbe. Owere ga-atọ n'ukwu na-ebute. Biko, ọbasị na ụkwa ma mpụghị elu. Dịka ọkụ na-ekwu ya. Ọba afọrọ m ya. Ụfọdụ anyị kelere gị. Biko, I like
dewere ọnọdụ a Chineke gbakwa ume ndụrụ ogologo ndụrụ adọ ahụ ọjọọ na aṅụ nwarị na nke a na-abịa ebe ebili ọchị inyere eze ọdị inyere eze kebe isi mba na aka inyere eze na-apụ lọrọ alakọ ụfọdụ ụlọ ala agaghị eji m akara eke ndị ochie inyere eze si arụ ahụ inyere eze eduru abụọ anyị ndị ọnọ ya ebe ọ bụla otu a Chineke gojie mbụla ịbụ nwaanyị bụ ebe a ka anyị ji ala ọdụrụ okeke mmadụ dụrụ okechukwu mma dụrụ nkwadobe niile na ndị mgbara maka ihe abịa mmezu anyị na-adịrị ile anyị mmiri amara ka anyị na-anụ amara anyị ọgaji ojere nwaanyị ndị bịara ebe a ndị jọrọ ọgwụ ka jiri ọbụla ewerekwa iwe ala amakwa mgbanwe ndụ amaghị dọrọ ala mma amaghị dọrọ ya mma n'aka nwoke n'aka nwaanyị ọ mụrụ aka nwoke ọ mụrụ aka nwaanyị anyị merie aka anyị anyị maala mgbochi dụrụ ọ dụrụ anyị mma Oh boy, bịa. Oh boy. Anyị kelere chairman. Chairman ụmụaka na-eweta ncha ịgwa anyị. Chairman ụmụaka taa na-ekpere. Oh boy, biko bịa o weta ncha ịgwa anyị. Ka Chineke gozie ihe ọbụla. Oh boy. Oh boy. Ndị isi niile ese ebe onye na-enye esi ya. Oh boy. Chineke gozie ihe ọbụla n'ofu n'ofu. Yes. Dịka ndị mmanwụ na-akwa. Oh boy, eweta ncha ịgwa anyị. Oh boy, bịa. Oh boy, bịa. Oh boy, bịa n'usoro. Oh boy, bịara DJ na-akpọ ya. Oh boy, DJ na-akpọ mụ na gị. Oh boy. Oh boy, DJ sị gị bịa nụ. Oh boy, bịa. Bịa. Oh boy. Oh boy. Oh boy, ya na-akpọ gị. Dịka sị ọkpọ oh boy, onye na-eke mmanya bịa ebe a. Ọ bụrụ oh boy. Akpọkwụna ebe a next time. Oh boy, biko bless. Oh boy. Hold yourself. Biko ebe ọ bụla oh boy ya bịara ka ndị kwube oh boy. Muhammad will go to Mountain. Oh boy. Mountain will go to Muhammad. What's the number of Michael? Michael will be. Oh boy, you better not be far. Oh my God. I'm the parent. Oh, two at home. Oh boy, I don't want to meet you. Oh boy, Oh,
Wow.
Chairman Torena. What's working 1960? If I'm also. What we have problems with the money going out to go. Only Baruka money here. Oh my God. Father, I can't operate Baruka. I don't see it. He was here, Father. You don't
Ana na asị ka anyị ha nwere bịara ebe a tata oke mgbe abalị ihu aja ala akwụ aja ala ụmụmba aja ala atị achị nne nwaanyị oke gara anyị ba gara ala enugwu ala nwa nji sotutu ala froke uru ihe ebe tata ogo organizing mgbe abalị ihu oke mgbu asị na ọgbaghara ndị okenye anyị na-eme ma ndụ ndị nlọta alụta ogele ndị nlọta alụta mkpọtụ ofe agụ mezi ụlọ arịlitekwụkwalụ otu a debere ndị nga anọbụ ulu enwe aṅụrị na-esi ihe ga-aka nke a ụmụ okorobịa ga-asị gịnị ka a na-emesi mezi ebe ya emezi jipụ ala niile apụsakenopi onye ọla apụsakenopi nke ọkpọ ndị enyi ndị otu bịara ka nọrọ n'ụlọ na ntị ma ndị ụta ndị yiga oge na-abịa mgbe a ga-abịa ihe so mmiri ọ bụ ebe akpụrụ ahụ onye mara ọ magara ahụta mma agba nọbara ibu anyị agba okwu uko osi bịa ihe ekele m biko ụfọdụ ahụ ọjọọ uru ga-adọpụta ndị ibe na nsi ile nwoke a kere m ndị inyom agbapazi kọntena ka ebido kwụwa ndụ mmanụ iche anyị kwalifaid iche anyị achịkwara ihe mgbe abalị ihu chikwuola chi ejigwe ihe anyị aka ọla ihe anyị na-eri ebe a na nwaanyị ya erighị anyị chịrị ihe niile chikwuo nwaanyị ọhụrụ anụ ebe a na-kwuo na ihe anyị nkọjiri kịta ahụ ka dị iche kwụwaji egwu tede brek ọgba agụ gbawazie ndị mbara mmanwụ akwụriwe ọgba agụ biko ọ bụrụ na ị mara ebe a mmanwụ na kwuo ọgba agụ erube agba ọba egwu ugbo ọrụ ọgba agbanye ọkụ maka na eji ọkụ agara ọgba agụ